Ka ọ na-azọbata ụkwụ n'ụlọ ya, Obiọra nọrọ n'oche ọ nọ tie mkpu sị, "Ada, ị mara ụma na-asa ahụ n'ihi na Chi gị kere gị na mma site na mbụ." Obi tọrọ Ada ụtọ nke ukwuu, nke bụ na ọ bịara buru oche ya nodewe Obiọra. Ha abụọ wee malite kọwaa ụdị akụkọ mmadụ abụọ hụrụ onwe ha n'anya na-akọ. Ha kọrọ ọtụtụ ihe na ya bụ akụkọ, ma Obiọra ekweghị ekwu ihe abụọ Ada na-atụ anya ka o kwuo. Nke mbụ, Ada na-atụ anya ka Obiọra jụọ ya ụbọchị ọ ga-abịa be ya, ma ọ bụ ọ sị ya na ya chọrọ ka ha abụọ jee ebe nna Ada bi, ka nna Ada mara onye Obiọra bụ. Ma Ada kwuru gawa akụkọ ahụ. Obiọra akọrọ ya ihe ọzọ tinye n'akụkọ ahụ. Naanị ihe Obiọra na-agwa Ada bụ ka ya si hụ ya n'anya na ka Ada si maa mma nke ukwuu. Ada wee sị ya, "Ebe ọ bụ na ị hụrụ m n'anya n'ụdị a ị na-ekwu, ọ dị gị ka o nwere ihe ga-egbochiri anyị abụọ ịlụ di na nwunye?" Obiọra gbara nkịtị ọtụtụ oge, kpudo ihu ya n'ala. N'eziokwu, ọ bụghị ọrụ dịrị nwaanyị ịgwa nwoke ụdị ihe a, ma n'obi Ada, ọ dịghị ihe Ada agaghị eme ka o wee ya anya na Obiọra abụrụla nke ya. Ma Obiọra ekweghị ebuli ihu ya elu. Obi Ada malitere tawa ya ụta ihe o ji jiri ọnụ ya gwa Obiọra ụdị ihe a, karịa Obiọra iji ọnụ nke ya gwa ya. Ka ya na obi ya na-alụ ọgụ, Obiọra si ebe o kpudoro ihu ya n'ala welie ihu ya n'ike, chiri mkpụrụ anya ya wụkwasị Ada n'ihu. Ma ọ dịghị ihe o kwuru. Ada lekọtara ya anya, chọọ ka o sere ihu ya. Ada aza ya, "Ị hụrụ m n'anya?" "Gị onwe gị maara nke ọma na m hụrụ gị n'anya. Ọ bụ maka na enwere m ego ka iji hụ m n'anya." Ọ bụ maka na enwere m ego ka iji hụ m n'anya. Chineke ekwela, ọbụladị na ị dara ogbenye, aga m ahụ gị n'anya dịka m hụrụ gị ugbu a. Mmadụ ka ego n'ihi na ọ bụ mmadụ kpara ego. Ọ bụghị ego kpara mmadụ, ma ọ bụ Chukwu kere mmadụ. Gịnị ka ị chere na o siri ike isesa anyị abụọ? Naanị ọnwụ. Ma mmadụ anaghị ekpe ekpere ka ọnwụ bịa. Ọ bụrụ na o nwee ihe m metara n'ụlọ ọrụ ndị ọrụ anyị tụọ m nga, ị ga-akwụkwa n'akụkụ m? Gịnị ka iji ajụ m ụdị ajụjụ a? Maka na ọ na-abụ a na-agwọ ajụ, a na-atụ ya n'isi a na-agwọrọ ya. A na-agbakọ mmadụ uru, a na-agbakọ mmadụ ọghọm. A na-agbakọ maka uru, a na-agbakọ maka ọghọm. N'ihi na ọkwasị ụmụ ya, onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ, ka ọ ga-abụ onye nwe ji gburu ya, ya na ụmụ ya tụrụ ịgba mgbọrọgwụ. Ọ bụrụ na o nwee ka ụdị ihe a dị otu a si dapụta, ma anyị gbachaa akwụkwọ, were ya na ọ bụ ka Chineke siri chọọ ka o mee. Ijewe nga, anọrọ m leziwe ezinụlọ anyị anya ruo mgbe ị pụtara. Ọ bụrụkwanụ na anyị abụbeghị di na nwunye, ụdị ihe a wee mee, gịnị ka ị ga-eme? Ọ bụrụ na iji obi gị kwe m nkwa na ị ga-alụ m, aga m anọ chere gị ijeshaa nga pụta. Obiọra wee kwe n'isi, kwa ụkwara. Ntị Ada wee ghere oghe, maka na ndị Igbo si na agadi nwoke jide ọjị n'aka kwee ịhịam, ndị mmụọ egewe ntị ihe ọ ga-ekwu. Nne, ka m jụkwa gị otu ajụjụ tupu anyị amara ihe anyị ga-eme. Jụwa m. Ọ bụrụ na anyị abụrụ di na nwunye, ị nụ na o nwere nwa agbọghọ ọzọ m na-akwado ịlụ, olee ihe ga-abụ uche gị?
ebe ị sị na ị hụrụ m n'anya, gịnị ga-eme ka ịhụ nwaanyị ọzọ jewe ikwu na ị ga-alụ ya? Ọ bụrụ na ị mee nke a, o gosiri na ịhụnanya ị nwere n'ebe m nọ esighị ike nke ukwuu. Obiọra wee tụlata olu ya wee gwawa Ada sị, Ada, site mgbe anyị abụọ ji dịwa na mma, ọ dịbeghị ihe sere anyị abụọ okwu. Anyị abụọ akọbeghị ọnụ. Achọrọ m ka mee ka ị mata ọtụtụ ihe banyere m tupu ọ dị njọ. Ọ bụ gịnị? Alụọla m nwaanyị, mụta ọtụtụ ụmụ. Abụọ n'ime ha amalitela jewe akwụkwọ. Ndị nke ọzọ. Ihe ndị a niile a na-akọ bụ onwe ya ka ọ na-agwa, n'ihi na ọ chịala Ada n'ụkwụ. Ada ekwu ya okwu, ọ kaghị ụka. Obiọra agbaala ya mgbaazụ. Nchekwube niile ọ ga-enwe na Obiọra ga-alụ ya abụrụla ihe lara n'iyi. Ugbu a ka o ji mara na ihe Obiọra ejibeghị si ya ka ha ruo be ya. Site mgbe ha abụọ malitere dịwa na mma, anya Ada ghe oghe ma Ada anaghị ahụ ụzọ. Ntị ya ghe oghe ma Ada anaghị anụ ihe. O seghere ọnụ na-ekwu ọtụtụ ihe otu mgbe, ma n'ime ihe niile ọ na-ekwu, ọ dịghị nke nwere isi. Obiọra n'otu ebe na-ele Ada n'anya. Ada nọ otu ebe na-akpọ nkụ ka ji ahụnyere n'ọkụ. Egwu malitere tụwa Obiọra na Ada ga-anwụnahụ ya ebe ahụ. Obiọra wee kpọọ ya aha, Ada. Ada aza ya, ọ bụ gịnị? O nweghị. Ndị Igbo sị na ọ bụ onye maara ihe maara ụma na-ajụ ajụjụ hụrụ ụgbọgụrụ jụwa nne ya ihe a ọ na-amị anyụ. Ndị Igbo sị na ọ bụ onye maara ihe maara ụma na-ajụ ajụjụ hụrụ ụgbọgụrụ jụwa nne ya na ọ na-amị anyụ. Obiọra duru ndị mmụọ jee gbuo mmadụ, bịa duru ndị mmadụ jee mgbaru, pụta n'ụzọ jụwa ihe mere akwa ji na-ada ebe niile. O wee si n'oche ọ nọ bilie jee ka o jide Ada aka n'ubu. Ada wee kwaa ya aka ọ kwara ya, nke bụ na ọ bụrụ na Obiọra ejisighị ike ghọta onwe ya, azụ gaara iru ya n'ala. O wee jụọ Ada sị, ahụ ọ dịkwa gị? Nke ahụ agbasaghị gị. Laa be gị jee jụwa nwunye gị ma ahụ ọ dịkwa ya. Hapụ nwa Ọkafọ ka o zuoro onwe ya ike. Mkpụrụ anya Ada mgbe ọ na-agwa Obiọra okwu a nwere ike iyi okenye egwu ma ya fọdụzie nwata. Nne, ihe m ji gwa gị ihe a bụ, anụla m ma ihe i kwuru. Ị nwere ike lawa be gị jee leruo nwunye gị na ụmụ gị anya. Asị m gị lawa. Laa be gị. Ada ekweghị ya kwupụ ihe ọbụla o bu n'uche, shiri ọnụ wudo ya. Ị ga-ala ka ọ bụ ị gaghị ala? Ọnụ ekweghị Obiọra ekwu ihe ọbụla, ma mgbe Ada jere n'ebe ọ na-akwasa ihe nri ka Obiọra ji mara na ọgụ achọwala ịmalite. Ụdị ọgụ a ga-abụrịrị ụdị ọbara na-eso n'azụ. Ọ bụghị mmadụ ka ọ ga-eje iweta. Ọ bụghị maka ọ ga-eji weta ọ bụrụ aka odo, ma ọ bụghị ngaji ofe ya, ma ọ bụ ngaji ofe ya. Nke ọbụla ọ kụrụ mmadụ n'isi, ọbara aghaghị ịpụta. Ma cherekwa, Ada kụwa Obiọra isi, Obiọra ga-asị
nwunye ya na ọ bụ gịnị mere ya. Chineke ekwela, Obiora ekweghị ka Ada wetacha ihe ọ na-eweta. Ọ mapụ ezi ka onye ọsọ na-achụ, maka na ọ bụrụ ọbara laa be ya, ihe ọ masịrị ya ghaara nwunye ya n'ụgha. Ọ dịghị ihe ga-egbochi nwunye ya ịchọpụta ihe mere, maka na ekpuchikata anwụrụ ọkụ ihe, ọ dịghị ihe ga-egbochiri ya ịhụ ụzọ ọ ga-esi jewe eluigwe. Thank you. We'll continue tomorrow.